asị na nwoke gwọgwọ nwaanyị gwọgwọ mana agọdọlụ ọgwụ nwaanyị gwọlụrụ gị rere adọdọlụrụ mana ọgwụ nwoke gwọrọ na n'ụwa na-eri ile toto mbụ were n'ụlọ malikọ were n'ụlọ malikọ o kwesịrị eze nwe ịbụ n'ebe were n'ụlọ mali ndaraba n'ebe oge mmiri n'ebe ibe na mmafe na ọkpụkpụ isi na ọ ga-adịrị gị mma onye ilo gị ga-abụgide onye ilo etinye m egwu ji egwu wee tite ụlọ tite ụlọ na wee tite ụlọ elu n'ụwa na mechi ga-egwu tite obodo oyibo na mechi ga-egwu n'ọnwa anyanwụ nkwụ na mechi ga-egwu mụta dọkịta mụtakwuo nọọsụ ndị ọzọ na-abịa na mechi ga-egwu nwa ọgụ n'iche n'iche otu ụgbọala na nkete tega mmadụ iche asị m ebe ị na-agbalị m ugwu ọgọ ya erugo nọ ifeọma nọ ya emeli ihe tegwu wetita oriakụ ọmaghị ihicha ọbala egwu ihe gwuru onwe ya ife kwuru na ọ ga-emebele okwu kwụsịrị m oyi ya ga-agba okwunyibe oyimo negado oyimo negado oyimo negado oyimo negado ezi ayo ni mma oyimo negado ezi ayo ni mma oyimo negado ezi ayo ni mma oyimo negado agwa nwale gị na arọ na-abịa arọ gị na mmadụ teki baị mmeji iwebe na na-ebi o jere ihe nwa ya nwụrụ onye itologo onye akpụkpụ ugbo dị na ibe nna ya chukwu okike ka mụ na ya maka na inwere obi sarịsarị ọ bụrụ inweta ego bụ isi enwekwere obi eji eme ọgọ ka biko kemenye na-eme ọgọ biko kemenye na-eme ọgọ biko kemenye na-eme ọgọ ịma na ibe ọga adịrọzala ijemenye na-eme ọgọ ma ọzọ biko kemenye na-eme ọgọ
nabo. Negusi gatebe. Mane yo na vosi. Eme kabia. Eme kuzu kuo. Eme nado kunerio. Chairman Director. Bagus Nigeria Limited. Bagus Fodo. January. Now 2024. Thailand, Zero, you know, but you Zero, on a 1 year, none of them. I was in the middle of my shadow. Of the Belimo, Nana Mapudio, Melova, because the money never go, because they never never go. I get on the Memo, because the never go. Get never never go. Get a mama is sent in the room in the car. I'm on the second and also by a shot in the book. I don't say no, I believe you, ma. Let us say, I believe you, ma. Because I never did the marble. Because I never did the marble. Abona azuko Abeguzu semelo Abeguzu na kadiri